Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Anyị nwere otu ihe ime mgbe anyị nwere nsogbu, ka ahụ bụ ikpe ekpere ma tụkwasị Chineke obi. Otu echiche gị si emetụta mkpali gị na otu echiche gị si emetụta ahụike gị. Mana mgbe anyị ga-ekwu okwu banyere echiche na nchegbu, ị ma na ị nwere ike ichegbu onwe gị site n'otu isi eche echiche. Gị si mba, ọ bụ ọnọdụ m, mba, ọ bụ otu isi eche echiche banyere ọnọdụ gị. Ma Chineke enyela anyị ọsịsa nke dịkarịchara mfe nye nsogbu ọbụla, ma ọ na-ewe ọtụtụ n'ime anyị ndụ anyị niile iji mụta ya. Jee ọtara nke onye isi n'oyibo kpebiri na ọ ga na-echekasị naanị otu ugboro n'izu. Ya wee họrọ Wenezdee. Mgbe ihe ọbụla a mere wee ya iwe ma ọ bụ nye ya nsogbu, ma ọ bụ nye ọsa ya nsogbu, ọ ga-edetu ya tinye ya n'igbe nchekasị ya ruo Wenezdee ọzọ. Ihe dị ụtọ n'ebe ahụ bụ na Wenezdee na-esote, mgbe o mepere igbe nke nchekasị ya hụ na ọtụtụ n'ime ihe ndị ahụ nke e nyerela ya nsogbu n'ụbọchị 6 ndị gara aga na-egboola ha. O nwezighị uru nọ n'ichekasị banyere ha. Onye mụ na ya so eje ozi nọ n'ebe a, ma mgbe m nọ na-enweta onwe m site n'ahụ ahụ m gwara m rịọ ya ka m ghara ịza ekwentị ruo ụbọchị 30. Arakwa ị na-anata ozi ọbụla ma ọ bụghị ihe nke dịcha nnọọ ezigbo mkpa. Ya mere ọ kpọtụchaghịrị m n'oge ahụ. Ma mgbe nke a gasịrị, m si ya na ịgbalịala, mana ịma ihe m chọpụtara, ọtụtụ ihe gboro onwe ha. Ọ ga-abụ ihe ịtụnanya na ị hụrụ na ihe eji aka ya rụpụtara onwe ya ọrụ, ma ọ bụrụ na anyị agaghị esogbu onwe anyị ịrụ ha, ọ bụghị na ị ga-ahapụ ihe ị kwesịrị ime. Mana n'ezie, ọtụtụ oge anyị anaghị enye Chineke oge anyị bidogo arụwa ihe ahụ, ma anyị nọrọ ebe niile n'ọnọdụ ahụ. Ya mere, na-edebe nchekasị gị n'otu ụbọchị n'izu. Ị ga-ahụ na mgbe ọ na-eruola, ị gaghị ahụzi ihe iji echekasị. Ịma, mgbe ụfọdụ ana m enwe ọgbakọ a na-akpọ bịakwute Jizọs. Ịma ihe nke ahụ bụ ebe ị na-abịakwute Jizọs. Gị wee sị, achọrọ m ka anyị nwee nzukọ, anọ m na nsogbu buru ibu, achọrọ m ka ị gwa m okwu. Mana atụfuru m ọtụtụ afọ n'ime ndụ m na nchegbu, na-echegbugharị onwe m, isi ọwụwa na-awa m, ahụ ọkụ na-enwu m. Ndị dọkịta agwa m na ọ bụ nchegbu, ya ewe m iwe. Ma m chee sị, ọ bụ gị na-eme m ji echegbu onwe m. Ọ bụ unu na-eme m na-echegbu onwe m, unu na-agwa m nchegbu. Mana adị m otu ahụ n'ihi na mma m nwere isi mgbaka. Mana achọrọ m ịnụ okwu ahụ bụ nchegbu, n'ihi na akpọrọ m ya na ọ bụ mmadụ ejidenwu ndụ. Ma m onwe m agaghị m enwe isi mgbaka. Mana ikpeazụ, mgbe a bịara kụzichara m ihe, m wee mụta ghọtakwa na nchegbu na-esite n'ọtụtụ ihe dị iche iche. Ma e nwere ọtụtụ ihe ndị m na-eme na-ezighị ezi, dịka nchekasị, na-agbalị ịgbanwe ndị mmadụ. Ị nweghị ike ịgbanwe mmadụ, ọ bụ naanị Chineke na-agbanwe mmadụ. Ọ bụrụ na ị chere na ị ga-alụ mmadụ ma gbanwee ya mgbe ị lụchara ya, ọ kara gị mma na ị tetara n'ushi ihe tupu gị si ekwe m. N'ihi na ana m ekwe gị nkwa na ha nwere agwa ọjọọ nke ị na-ahụbeghị ruo mgbe ha nọziri nke ọma. Kedu ka ọ dị? Amaghị di m na Dave na-agba egwuregwu gọlf mgbe m lụrụ ya. Amadị m, n'ihi na o legidechara m anya. Ma echere m na ọ bụ otu ahụ ka ọ ga-adịgide ruo ogologo ndụ m niile. Bịanụ, o nwere onye na-eso m n'abalị a? Ee, ịma, ruo ogologo oge gịnị ka honeymoon na-anọ? Ma nke bụ eziokwu abata. Otu ụbọchị anyị na ezinụlọ ya niile nọ na ngwụcha izu ahụ. Ya sị, ịma, anọ m na-ehicha ụlọ na-eme ọtụtụ ihe. Ya sị, aga m aga n'ọgba egwuregwu gaa gbaratụ bọọlụ. Nche, gịnị?
Gịnị bụ bọọlụ shag? Ọ bụ ihe ndị na-agba egwuregwu gọlfụ na-eme, ebe ha na-achịrị ọtụtụ bọọlụ, ha na-akụ ya ibe ha, akụ ya. Amaghị m na tupu gị agba gọlfụ otu ụbọchị, ị ga-amụ ya ụbọchị 6. Aghọtaghị m nke ahụ, ma ebe a ka anyị nọ afọ 48 ruo ugbu a, Dev ka na-amụkwa otu o si agba bọọlụ ahụ. Mana mgbe ọbụla ọ pụrụ ọ na-agbataghị egwuregwu ahụ nke ọma, ọ ga-alọghachi bịa mụgharịa ya ọzọ n'ihi na o nwere ihe nke ọ ga-emezi. Ọ dịkarịrị nnọọ ka ihe egwuregwu ugbu a n'ihi na amarana m ihe ọ bụ, ya bịazie m ya adịzie ka si ebe a pụọ. Ya mere m na-eme ọgbakọ nke bịakwute Jizọs, m na-amatazi nke bụ eziokwu. Nke ọtụtụ nsogbu m bụ, ngwa lee m anya, ọtụtụ n'ime unu ndị obi na-anaghị adị mma ọtụtụ mgbe. Mụ na ndị dọkịnta na ana m agakwuru ndị dọkịnta mgbe m chọrọ. Enwere m ọgwụ m na-aṅụ, mana achọpụtara m na o nwere ọtụtụ ihe nke ị na-agaghị aṅụrụ ọgwụ. Ị gaghị aṅụrụ omume ọgwụ. Ị na-anụ? Ị gaghị aṅụrụ obi ọjọọ, iwe, ọnụma, mgbakasị ahụ ọgwụ. Naanị Chineke ga-ewepụnwu ihe ndị ahụ. M bidozie na-agwa onwe m eziokwu, mana o nwere ọtụtụ ihe ndị m mụtara, edere m ụfọdụ ha ebe a. Mgbe m na-enwe ọgbakọ bịakwute Jizọs m, anatala m ihe ndị dị obere ma bụrụ echiche na-ewepụ nchegbu site n'aka ya. Gbanwee otu m si eme ihe ma na-enyetụ ohere, ọ bụghịzi ị na-agbalịsi ike ị na-eme ihe niile na-enweghị ezumike. Mba, akwa nke ahụ amasị gị? Ugbu a lee, abụ m ụdị mmadụ na-achọ igbu oge. Ya mere achọrọ m inye gị nkeji 45 na nke a, nkeji 30 na nke ọzọ. Onye enyemaka m ga-agwa gị sị ọ dịka. Ya mere enwere m ihe ọ dịka ngwa, aga m ewetu ntutu m, ma aga m esi nke a gaa ọgbakọ ọzọ, mana achọghị m ịga n'ihu oge, achọkwana m ịga n'azụ oge. Mana ya bịa, ya na-agbalị ka ọ hazisia nzukọ ndị ahụ nke ọma, ịma otu ọ ga-esi nọzie. Mana amụtala m na ọ gaghị egbu m egbu ma ọ bụrụ na m ga-anọrọ ọdụ n'ime ụgbọala m nkeji 10 wee chere nzukọ nke ọzọ. Mgbe ụfọdụ nke a na-adị mma. Ihe ọzọ nke m mụtara site na nzukọ bịakwute Jizọs m bụ iwere oge na-eme ihe ndị na-enye m obi ụtọ karịa ị na-arụfe onwe m ọrụ. N'ihi na n'agbanyeghị ogologo mgbe ị rụrụ ọrụ, a ga-enwetụkwa ọrụ ọzọ nke ị ga-arụ ha ma nke ahụ gwụ. Ihe ọzọ bụ nwa atụmatụ, mana ewela iwe mgbe ọbụla atụmatụ gị na-enweghị isi n'ihi ihe dị mma. Soro otu ihe si dapụta na-aga. Họrọ ihe ndị dị mma ị ga na-eri. Ịhọrọ ihe ndị dị mma m ga na-eri, ma na-ahọrọ ihe ndị dị mma m ga na-eri, ma marakwa ụdị ihe m ga na-aṅụ na-etinye n'arụ m. N'ihi na ọ bụ ya ga-ekwu otu ahụ m ga-eji arụ ọrụ. Ọ bụghị mgbe niile gị na-ata ọkọchịkọ n'afọ eghere eghe na ihe eghere, ihe soda na ihe na-ebu ebu. Ma chee na ị ga-enwe ikikere ị na-adị mma, ndo nke ahụ agaghị enwe isi. Na-aṅụkarị nnọọ mmiri dị ọcha. Mmadụ ole n'ime unu na-anaghị aṅụ mmiri nke ọma? Gịnị mere? Mmiri adịghị amasị m. Ngwanụ nke a masịrị Chineke, o so n'otu ihe ndị ọ sị anyị ṅụba. Mana ihe anyị na-eme bụ imebi ya, were ezie kemịkalụ tige ya. Amụtala m otu esi edi n'ala ruo awa 8. Ugbu a mgbe ụfọdụ ana m ehiri awa 9 n'abalị. Agbalịla idobe ndị mmadụ n'obi ụtọ n'oge niile. Si mba mgbe m chọrọ. Mmadụ ole n'ime unu na-erikarị nri a na-esighị nke ọma, na-adịghị aṅụ mmiri nke ọma, na-adịghị ehi ụra nke ọma? Ya bụ na ya ekwesịghị isogbu onwe anyị ịkọwa ihe iji na-enwe ike ọgwụgwụ. Ị na-anụ? Gịnị medịrị anyị ji na-eche na anyị ga na-eme ihe na-ezighị ezi ma nweta ezi ihe n'ikpeazụ? Ma nke a bụ ya,
ọ bụghị na ị gaghị eri ihe ga-agbaze nri gị ma ọ bụ rie ihe ị chọrọ, mana ị gaghị na-eri ya mgbe ọbụla. Ọ dị mma, agaghị m abanye na nkụzi nke ahụike ugbu a. Ka anyị laghachi azụ n'ụmụ ihe ndị nọ ebe a. Ndị mmadụ taa na-esogbu onwe ha nke ukwuu banyere arụ ahụ ha na-anyị na nga ahụ ha n'ibu. Anyị chọrọ ihe ọbụla tara ahụ. Anyị chọchakwuru ekwentị dịkarịrị ntakịrị nke dị ugbu a. Ruokwe na anyị chọrọ ekwentị tara ahụ. Ekwentị anyị kwesịrị ịta ahụ. Otu o si taa ahụ bụ otu anyị si ahụ ya n'anya. Amaghị m banyere gị, mana echeghị m na Eve bụ osisi atụkọtara ọnụ nke anụ ahụ nọ n'elu ya. Echere m o nwekwara anụ kpuchitụrụ ọkpụkpụ ya, nweekwa mgbagọ. Ịma naanị ihe Adam ma bụ nwoke. Mgbe ọ hụrụ Eve, ya sị, nwoke, ị jọrọ njọ. Ịma ọ bụrụ weta udo n'akụkụ arụ gị nke na-amasị gị. Ndị ụfọdụ kwesịrị iweta udo n'apata ụkwụ ha. Ị kwesịrị iweta udo na mkpụrụ ụkwụ gị ahụ toro oke ogologo. Nke a bụ ihe ọ bụrụ na ụkwụ gị amasị gị, ga-eyiri akwa dị mkpirisi. Nke esighị ike. Ọ bụrụ na mkpụrụ ụkwụ gị amasị gị, ga-eyila sandal. Enwere m ụkwụ mara mma. N'ezie, enwere m ụkwụ m amaka. Enwere m mkpụrụ ụkwụ ntakịrị na mbọ ụkwụ dị ntakịrị m na-ete ihe mgbe ọbụla. Ya mere m ji egosi ha. Ịma ọ bụrụ na apata ụkwụ gị amasị gị, zoo ha. Ojii bụ nchapụta. Amen. Ma otu a bụ ụzọ ị ga-esi mee ya. Gị yiri akwa ukwu tapara gị n'ahụ, gị yiri akwa elu dị ogologo. Ha bịa mee gị tachapụkwu ahụ. O nweghị onye ga-akwụsị usoro nke ime okenye. Mgbe ụfọdụ ana m agwa ha n'azụ akwụkwọ m sị, nwanna, anyị nwere ike iji ikuku bọọ ihe ọbụla. Mana oge na-adịghị anya, ndị mmadụ ga-ekweta n'agbanyeghị afọ ole m dị na ahụ m afịkọ ya afịkọ. Ya mere echere m na ọ ka mma na anyị kwụsịrị iji ikuku na-abọ ihe ndị anyị na-abọ nwa m, ma kwee ka m katụkwanụ nka n'azụ akwụkwọ m. Nwa m nwoke zitere m akwụkwọ n'ekeresimesi nke si Chineke nyere m aka ka m nabata ihe ọbụla spa na-apụghị idozi. Ịma anyị kwesịrị ịkpachapụ anya ile ihe m na-akpọ ihe ọchịchọ na-akpata n'ime ndụ anyị. Mụta ịchọpụta mgbe ị na-enwe mmagide, ma mụta izuru ike na nzube. Mgbe m na-ede ihe, mgbe ụfọdụ m legide anya n'ide ihe, enwere m ike ịnọ nga ahụ ruo ọtụtụ awa na ọtụtụ awa. Ma onye na-agba m ọkpụkpụ na dọkịnta m, ha abụọ agwala m, emezile nke ahụ. Bulie na nkeji 42 ọbụla ma ọ bụ otu awa. Gagharịa nkeji ole na ole. Gbatie onwe gị. Zụrụta ike nwamgbe na nwamgbe. Pụọ n'ezi nkeji ole na ole. Ma ọ na-emetụta m ma ọ bụrụ na emeghị m ya, n'ezie, aga m anọrọ ọdụ ebe ahụ, nọrọ n'ime azụ m na-ara m ahụ, olu m na-arakwa m ahụ, ma isi na-awakwa m, mana anọ m n'ime ya, agaghị m esi na ya apụ. O nweghị ma ihe m na-ekwu maka ya. Ma ọ dị m mma na abụ m onye na-enwe mkpebi, mana mgbe ụfọdụ ana m enwe mkpebi, nwee ezigbo mkpebi nke na-abụchaghị ezigbo ihe ime. Mgbe olu na-ara gị ahụ, isi na-afụ gị, kurutu ume, gagharịa, gaa ebe a na-aga mposi. Gbatịa onwe gị, kurutu ume, ma chee echiche ụfọdụ dị aṅaa. Onye enyemaka m gwara m, ọ sị, ruokwa afọ niile ndị a, dịka m na-amara okwu Chineke, ụtụtụ ọbụla m bulie, ana m enwe echiche a: ike gwụrụ gị nke ukwuu.
ma ọ sị amachaghị m ihe ga-esi ya na ọ na-apụta bụ ike gwụrụ m nke ukwuu. Ọ sị mgbe ahụ ya ele anya n'elekere ya ya gụọ hụ na ya ehiri ụra ruo awa 8 na o nweghị ihe kwesịrị ime ka ike gwụ ya. Ịma onye iro na-achọkarị itinye amaghị eme n'obi anyị, ma otu n'ime ihe ndị ị ga-achọpụta nke na-asụgharị n'ime uche gị mgbe niile ruo mgbe ị chọpụtara gharakwa ị na-ekwenyere ya bụ enweghị m ike imeli nke a. Nke a siri ike nke ukwuu. Agaghị m emenwuzi ihe a ruo otu nkeji. Ma ị kwesịrị ị na-eche sị aga m emenwu ihe ọbụla m ga-eme site na Kraịst onye bụ ike m. Ịma ihe ọzọ nke ga-ewepụ ikikere gị bụ ị na-eche ihe jọrọ njọ oge niile. Ma ọ dị mma ị na-eche banyere ihe ndị dị mma mere n'oge gara aga, ma ọ dịghị mma ị na-eche banyere ihe ndị dị njọ nke oge gara aga. Ị ma na ọ bụrụ na m chọrọ, ma ana m agwa gị eziokwu, enwere m ike ime nke a, mana anaghị m ekwe ka onwe m gaa ebe ahụ. Enwere m ike ịga nọrọ ala otu ebe were nnọọ nkeji 10 na-enweta onwe m n'echiche. Ịma ị nwere ike iwepụta ihe ndị ị na-eche, inwetata onwe gị na ihe ị na-eche. Ụfọdụ ihe ndị na-ekwu okwu ndị nke nna m mere m mgbe ọ nọ na-emegbu m, ma enwere m ike ịgwa gị na m ga-enwetanwu karịa iwe. Mana ọ naghị emecha mgbe niile, mana otu oge mgbe ụfọdụ m hụ ka uche m na-agaghachi azụ gaa na ihe ndị ahụ. M bịa cheta otu m si kpọọ ya asị n'afọ niile m kpọrọ ya asị, na mmagide nke niile nọ n'ime ndụ m n'ihi nke ahụ, na otu ihe ndị ọzọ ndị nwere ndụ dị ukwuu si na-adịghị amasị m. Ee, akarịala m nke ahụ ugbu a. Mmadụ ole n'ime unu na-emeriela ọtụtụ ihe kamgbe ha nwetara Chineke na ndụ ha? Ma enweghị m oge niile na ikikere niile iji kpọọ onye ọbụla asị. Ọ na-ewe ikikere buru ibu iji wee iwe na inwe ezigbo mwute ma jisie ike ijikọta onwe gị. Enweghịzi m ikikere nke m ga-atụfu ọzọ. Aga m ejide ya iji ya mee ihe Chineke kpọrọ m ka m mee. Bịanụnụ, anyị bịa anyị nọrọ ọdụ sị ọ dị anyị ka sị na ya enweghị nke, ọ dị anyị ka sị na ya enweghị nke ọzọ, ọ dị anyị ka ndị mmadụ meso anyị nke ọma. Ka m kọrọ gị otu mkpughe jọrọ njọ. Ọ bụghị na m chọrọ ikwu okwu ọjọọ, mana o nwere ike ụwa a agaghị agbanwe. O nwere ike ịjọkarịkwu njọ, n'ihi na ọ bụrụ na anyị kwere n'ezie na Jizọs na-abịaghachi, naanị ihe anyị ga-eme bụ ịgụ ngwụsị akwụkwọ ka anyị mara ihe na-apụta. Amen. Mana anaghị m ekwu na anyị agaghị eme nke ruru anyị n'aka imezi ihe ndị mebiri emebi. Echere m na a na-echekwa anyị mgbe anyị na-eme ihe anyị kwesịrị ime, mana anyị ekwesị isogbu onwe anyị n'ihi ya oge niile. Ma agara m n'ihu ịchọ ka ndụ m gbanwee, na-achọ ka ndụ m gbanwee, mana achọrọ m ka ụmụ m gbanwee, chọọ ka Dave gbanwee, chọọ ka ihe niile gbanwee. M bịa chọpụta ịma ihe mere, ọ ka mma na m onwe m gbanwere. Bịanụ, nke a bụ ezigbo ozi nke ụfọdụ n'ime unu na-anụ. M wee kpebie ịgbanwe otu m si eso ndụ. Aga m eme ihe ọbụla nke m kwesịrị ime site na Kraịst onye bụ ike m, ma aga m eme ya n'omume ziri ezi, n'ihi na Kraịst dị ndụ ma dị mma n'ime m. Mana ekwule na agaghị m emenwu nke a n'ihi na ọ karịrị m, n'ihi na Chineke sị na ọ gaghị ekwe ka ihe ọbụla nke karịrị anyị bịakwute anyị. Ma n'ime ọnwụnwa niile emezierala m gị ụzọ mgbapụ. Mana ana m agwa gị, mgbe ọbụla ike gwụrụ gị na ya, Chineke ga-anapụta gị n'ime ya. Filipaị 3:amaokwu nke 12 ruo 14 ka anyị lee anya na ya. Ugbu ịma Pọl nọ na-ekwu okwu ntozu oke nke ime mmụọ n'ebe a, ma na-agaje iru izu oke n'ime Kraịst. Amaghị m maka gị onwe gị, achọrọ m ịbụ ihe ọbụla nke Chineke chọrọ ka m bụrụ. N'ezie, ọ ga-amasị m inwe otu ụbọchị nke m ga na-adị mma ruo ụbọchị ahụ agwụ. Mmadụ ole n'ime unu ga-achọ inwe otu ụbọchị nke ha na-agaghị na-eche ihe na-adịghị mma, ha agaghị enwe omume ọjọọ, ha agaghị ewe iwe? Ọ ga-adị gị ka n'ụbọchị taa ị nwetachara ya nke ọma. Ụbọchị a bụ ụbọchị zuru oke. Mmadụ ole ga-achọ inwe ụdị ya? Mana echere m nke ahụ kwesịrị ịbụ ihe anyị na-achọsi ike. Mana echekwara m na ya ekwesịghị ikwe
ka anyị nọrọ n'ọgba aghara nwee ngharịpụ mgbe ọ na-adịghị otu ahụ. Bịanụ ugbu a, ọ bụrụ na m ga-adịnwu mma kwa ụbọchị, enweghị ihe anyị ji Jizọs emenụ na ndụ anyị. Ma Pọl sị ọ bụghị na m agaruola n'isi ma ọ bụ bụrụ onye e mere ka o zuo oke, mana ana m agbalịsi ike ijisi ike ma meere onwe m ihe ahụ nke Kraịst jidere n'ebe m nọ wee mee m ka m bụrụ nke ya. Anaghị m atụlegharị. Tụlee bụ ihe nke na-eme n'uche obi. Anaghị m atụlegharị ụmụnna ndị m jidere wee mee ka ha bụrụ nke m. Ma otu ihe nke m na-eme, mgbe ị na-ahụ nke a, otu ihe nke m na-eme, nke a so na ihe ndị m na-echepụta. Nke a bụ ihe dị mkpa, dịka Pọl kwuru, ichefu ihe ndị garala aga, ichefu ihe ndị nọ n'azụ, ma na-aga n'ihu iru ihe ndị nke nọ n'ihu. Ana m agbalịsi ike ịgaru n'ọchịchọ nke inweta ụgwọ ọlụ nke Chineke sitere na Kraịst Jizọs na-akpọ anyị ịbịa n'elu. Nke a bụ ihe Pọl maara. Pọl maara ya gaa n'ihu iche ihe ndị o mejọrọ, na ọ bụrụ na ya tụfuo taa iji na-eche ihe ndị o mehiere ụnyaahụ, na nke ahụ ga-egbochi ya imete ihe ka mma taa karịa ka o mere ụnyaahụ. Ị ma ihe mere? N'ihi na ụta na amamikpe na-eme ka ike gwụ anyị. Ọ na-ezuru ikikere anyị. Ọ dị mma, otu onye nọ n'akụkụ aka ekpe m ebe a ghọtara nke ahụ. Ugbu a Joyce Meyer na-ekwu nke a. Ndụ gị agaghị aga n'ihu ma ọ bụrụ na uche gị na-ala azụ. Amen. Ka ahụ ga-abụ akụkọ Facebook. N'agbanyeghị mmehie gị ndị gara aga, n'agbanyeghị ihe ndị dị oke njọ bụ mmehie anyị gara aga, Chineke ka na-achọ ikwu n'abalị a, aga m enyere gị aka, ma enwere m ndụ dị mma nke m kwadoro gị. Ị nụrụ ihe m kwuru? Ka anyị lee anya na Aịzaya isi 43 otu nkeji, amaokwu nke mbụ na nke abụọ. Ihe ndị a bụ ihe dị mma. Cheta ugbu a, n'agbanyeghị mmehie gara aga, nke a na-ebido ma ugbu a, n'agbanyeghị amamikpe nke mmehie nke ụmụ Izrel gara aga. Otu a ka Onyenwe anyị kwuru, onye kere gị Jekọb na onye kpụrụ gị Izrel, atụla egwu n'ihi na anapụtala m gị. N'agbanyeghị mmehie gị ndị gara aga, ị kwesịghị ibi n'ụjọ, n'ihi na agbapụtala m gị, anapụtala m gị, akwụrụ m ụgwọ n'ihi gị karịa ịhapụ gị n'agbụ. Akpọọla m gị n'aha m, gị onwe gị bụ nke m. N'agbanyeghị mmehie gị niile gara aga, ma mgbe ị ga-esi na mmiri agafe, aga m anọnyere gị. Mgbe ị ga-esi n'osimiri agafe, ọ gaghị eri gị. Ma mgbe ị si n'ọkụ gafee, ọ gaghị agba gị maọbụ merụọ gị ahụ, maọbụ ọkụ ahụ ịgbagbu gị. Aga m echekwa gị. N'agbanyeghị mmehie gị ndị gara aga, aga m echekwa gị ma gbapụta gị site na ihe ọbụla nke bịara imegide gị. N'ezie, ka anyị bụrụ ndị oyiri Kraịst, nke a bụ ihe kacha mma karịa ịga ebe ọbụla. N'ezie, nke a dị ka ihe kachasịcha mma. Ịma, anyị nwere ike ịchịkọta nwa echiche anyị ma ọ bụrụ na anyị kwere ma kwe ka Mmụọ Nsọ rụọ ọrụ n'ime anyị ma kụziere anyị otu anyị si eme ya. Anyị kwesịrị ịbụ ndị nwere nzube banyere ijide echiche anyị na ịtụpụ ihe ọjọọ ọbụla na ikwupụta eziokwu Chineke wee nye onwe anyị n'ụbọchị taa. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.